Led by His Serene Highness, Igwe Chukwudinigbo, AKAJIAKU, Enugwu Ukwu. Everywhere I come, we meet you. I be a guy can the Onwudinjo. Papa, I didn't go star when I go home. AKAJIAKU for almost 50 years, over 50 years. Or don't mind, the one where back I was. I wear the one now. I was a guy that's a little bell alone. You never look at black. No, I'm one night working. So I seen your brother. So you know number at that. I soon went into the or to book it. Where's the guy can know the good of my no June look at and I so good area. And the more danger and for years. And not the mind I don't want to I see no look. I see look and go one down. On behalf of the Onwudinjo, I see Okay, let's see how we're not sure. Onwudinjo Condolence. On a call back Madam Larija Tetenudo, Igwe Chukwudinigbo, Catalan, I see a blurry. I do get to go. Never Igwe Chukwudinigbo. I tell you, don't know. Who's by one more on Bacasara now. And you go to Mab and nothing. I can't come and I will. Yeah. I can tell you, like you had ever gone. So, that is on here. So, you're on one year. So, you buy no wine. So, you are in a population million. Or I live with him. Then I just ask more His Serene Majesty. Igwe Chukwudinigbo, AGWUNA.
Ume Azu Ozong Odeji AKAJIAKU Enugwu Ukwu n'ụmụ ọkasị ijele tata 12 of April 2024 anyị jere na nke Onwudinjo diọkpali a na-akpọ SYLVESTER owenye taa ọwụ ụtọ ngwurugbo ose AGWUNA na ngwurugbo Onwudinjo ka anyị wee jee tọkpọkwa ili ewu na mbọsị ekwalụ mmadụ ka ọ kwalụ ha emetata ndị agha isi aka bụ ochu ọ bụ eziokwu na iku na-egbu ọdụ ibu mana ikubucha ọdụ ibu kwere ebe ọgwụ ọ Chineke nwe ụwa ebe ọ chọrọ eme n'ụwa Chukwu na-eke ọgaranya ka oge Chukwu na-eke eze ọ ka Chukwu si ọchọ ka o si wee dị onye kweta na Chukwu enwe ndidi onye na-eso ebe ụwa ife Chukwu chọrọ ya eme Igwe mkpume malangoro na ekene gwandalori na Igwe mkpume n'Enugwu Ukwu ọkasị ijele Igbo niile onye dịka anyị na-ekwu Onwudinjo AGWUNA ojiji ọgụ na oyiri ụna anụ isi eka ka abụ ya n'aka obodo na-ekwo dike Igwe mkpume n'Enugwu Ukwu ọkasị ijele Igbo niile onye dịka anyị na-ekwu Onwudinjo AGWUNA ojiji ọgụ na oyiri ụna anụ isi eka ka abụ ya n'aka obodo na-ekwo dike Igwe mkpume n'Enugwu Ukwu ọkasị ijele Igbo niile onye dịka anyị na-ekwu Onwudinjo AGWUNA obodo na-ekwo dike obodo na-ekwo n'odogwu igwe mkpume n'Enugwu
Let it be a record, led by His Serene Highness Igwe Chukwudinigbo, Igwe AKAJIAKU Enugwu Ukwu. Ebuara atọ ahụ Onwudinjo. Anyị bịa ka anyị kelee ndị be Onwudinjo. Nna anyị, papa anyị dị host ahụ na Igwe Chukwudinigbo na AKAJIAKU dị mma for almost 50 years, over 50 years. Ọdụmma adịkwala wee baa na anyị wụ ụmụazị. Wee dịkwa mma ahụ.
ewesị ka anyị bịa so n'uru bela elu unu ihe mere unu megburu aka nọ ịmụ ihu nwanne anyị nwoke sara senior brother soro ihe mere na mbara atata anyị si unu were ngwurugburu ọchukwu kiri n'aka wee sị ka anyị kelee unu ka unu mara na uju unu na-eru tata na anyị sogbu na-eru ndị gbọrọ dị njọ na ndị dị mma for years and ọdịmma anyị ahụ ya adịkwa na-aga n'ihu anyị siri unu udo anyị na-asị udo ka anyị na-asịkwa onwe anyị daalụ On behalf of Enugwu Onwudinjo, anyị na-asị gị daalụ. Thank you.
Thank you.
Authority dị gọdị gị n'aka. Serene Majesty, Igwe Chukwudinigbo, AGWUNA, Mbume Azụ, Ọzọ Onwudinjo, AKAJIAKU, Enugwu Ukwu na ụmụ ọkasị ijele niile. Tata bụ 12th of April 2024. Anyị jere na nke Onwudinjo. Jọkpalịa na-akpọ SYLVESTER taa ọwụ ụtọ ngwurugbo ose AGWUNA na ngwurugbo Onwudinjo ka anyị wee jee tọkpọkwa ili owu na mbọsị ekwalụ mmadụ ka ọ kwalụ
ha emetata ndị agha isi aka bụ ochu ọ bụ eziokwu na iku na-egbu ọdụ ibu mana ikubuchi ọdụ ibu gwara ebe ọgwụ ọ Chineke nwe ụwa ebe ọ chọrọ eme n'ụwa Chukwu na-eke ọgaranya ka ogbe Chukwu na-eke eze ọ ka Chukwu si ọchọ ka o si wee dị onye kweta na Chukwu enwe ndidi onye na-eso ebe ụwa ife Chukwu chọrọ ya eme Igwe Mkpume Malangoro na-ekene gwandalụrụ na Igwe Mkpume n'Enugwu Ukwu ọkasị ijele Igbo niile Tuo mere ọgụ mmadụ ncha larịcha tete n'udo Igwe Mkpume chọtara anyị si abụleri bịa ka anyị dugi etu goolu na be Igwe nke nwụrụ anwụ ịbọ anyị jele n'udo na ọnwụ nwụrụ ọnwụ nsogbu anyị nwe ma ọ nwere mgbakasị ọrụ ọbụla nwere and Igwe Mkpume abụ nyakpụ ya anyị ga-eji ka akọ ma anyị na-alụ ụlọ na anyị kenere ọfụma na Chukwu ya edebe ogologo ọnụ n'aha Jizọs ya na ezinụlọ ya nyere ụmụnne ya idekwa anyị na onwe anyị iji anyị na ya na-apụ ọbụla ezi mmiri ọ ya ligwu ezi nkwu site n'aha Jizọs ka asị bụrụ nwaanyị so ka afa Igba unu dalụrụ nne Igwe Mkpume n'Enugwu Ukwu ọkasị ijele Igbo niile onye dịka anyị na-ekwu Onwudinjo AGWUNA